Ozototum 4 minutes after 12 midnight. So Anima say ndi bidebe nso good morning. Ndi Nigeria Anima say no good morning. Ndi no na Africa. Ndi na ebe di iche. Ana m ekene unu. Ekana abani gị. Good evening, good morning, good afternoon. Biko, onwe ife nna afu na-echu m ụra. O kwere m ala ụla. Hey. For few days now, bata social media ka nnele anya. Because for some time now, I didn't enwerozi efe. Hey, I didn't enwezi efe ibatakwu online. Ya nwe ife me post, ya nwe ife I men just post kanye. I didn't enwekuzi ohere. Na ma ayokwa chukwu ka nwe ohere, ka nwe ike ịga na-apụtakwa ka nsi apụta wee na-agwa ụnụ ụmụnne m okwu. Mana nwetete obere ohere ana m abatatu online ka nkiligodo ife na-emenu. For some time kita mbata online na afu ife nwannu na afugasi. Hey. Umunne m ndi Igbo, social media influence. I don't want to call you people bloggers. I don't want to say Igbo bloggers. But I want to say social media influencers ndi Igbo. Ogeni kefe na emen. Makobo na mfu ife anụwa ma mother Mario ekwuro ịma na obuskwa mother Mario mmekwukwa maka agwawa ntị ma nụrọ egburu isi ya na isi awere ụmụnne m dị Igbo ogene kehaji dị good in character assassination, in destroying one another, in fighting, quarrel. Yeah, anyị na-asị na-eme ndị ọzọ accuse na fafụrụ anyị n'anya. Mana ka chuke n'unu, anyị onwuru onwe anyị n'anya. Do we really love ourselves? Keke na nwanne gị ga-eme ihe ị ga-akpọ ya gwa ya okwu mo. Ya amaro ego ka na-achụ ihe a biko kwanu. As na nọrọ na Facebook, I'm monetize ya Facebook, I'm monetize ya Instagram, I'm monetize ya TikTok. Yeah, omezie people. Yeah. Chifonu otu mmadụ na-achọrọ ife oye eji wee kwutọ mmadụ ibie. Because na ige ya odika ibido kwutawa mmadụ ibe gị inwe followers dani iputekwu okwu Chukwu. Asim ke ihe na-eme anyị. Achọrọ m ịjụ gị, what do you gain in this life you people are living? What do you gain? I mean, coming into the social media to pick up somebody. Maybe onye mere gị ihe ọjọọ, right? Or maybe onye ife ọ na-eme na social media like ya. Ife ya ibido kotobo onyo ya. Maybe abam boy ina bori malaloli hi na-echewu ihe ekwu maka onye ahụ ịpụta na social media. Ya even ihere okwu adị emezi ọtụtụ ndị mmadụ. Ndị a niile na-eme ihe a asị nka njụ unu nwekwa nne na nna. Unu nwekwa ezinụlọ. Enwekwa onye na-adụ unu ọdụ. Maka na oge anyị na-etokwanụ, o wee ife ihe achị ime, ilote ebe isi wee pụta. Ime do nwayọ. Even ndị nne anyị na nna anyị onwe ife ha ya adụba anyị ọdụ. Anyị chọrọ ịna school asị gị chetakwa nwa onye ịbụ. Ndị Igbo ife ahụ na-emesikwa ukwu omenenu o. Ọnọdụ ka oge ụfọdụ mfu ndị na-ekwesị ọnụ maka Chukwu si na ha na-achọzi omenala. Ifukwa na ihe na-eme abụrụ omenala. Ọ bụrụ omenala anyị maka anyị mụ omenala anyị. Maka ndị omenala, fada atụ na-asị,
fade bribe, fade so anyhow, fade tinye aka na anything scandal. O ife ji wee mala Igbo. Igbo adị egbu mmadụ. Really Igbo, onye Igbo adị egbu mmadụ. Ude tinye aka n'ihe ọjọọ dị aya. I dị sam. Asị nka njụọ, akọ gbuo, kedu mgbe o ji wee bido n'ala Igbo? Elota m oge ni mbịa na social media. So ife si ụmụ mmadụ nsi biko nụ n'utanu na akọtọkwanụ brother Ebuka sa na nwanne anyị nwoke rapụ nne ya ka ikilibe n'ihe echi ya eweta n'ọbụ na ife ọ na-emesiri ọ n'aka Chukwu na ọ ya ebe mana ọ bụ na o si n'aka Chukwu na mmadụ ama akwụsị nwunye ka m kwụsịrị ife a. Hey, onye nwakpọrọ onwe ya blọga eburu m fechaa m gwa m afa niile ọ kpọrọ n'ụwa. Ụmụnne otu ya kedu ebe anyị mụtara ụdịrị ndụ ya? O were nnọọ ofu 1 week nnọọ onye o ketara abụrụ Mother Mario oge ahụ o tinye foto m o dee congregation o debe na edesia sensi ahụ aka na-echekwa ka nnu na onye ahụ nwe maka achọpụtabeghị m onye ọrụ taa na that onye ahụ nwe Nigeria imposter ahụ bịara mepee osno Nigerian Catholic were afa Nigerian Catholic wee bido ndị mmadụ na-ajọ nche na eziokwu na onye ụkọchukwu ma na onye fata since ahụ okwusi aka na-echekwa amabeghị m o jiri wee ruo ụlọ elu amaghị m o jiri wee ebe ọgaranya amara m onye kwụrụ ụgwọ ahụ ma ego ahụ oricha na ya ka ọ na orichabeghị ya. Ụfọdụ ndị kịta na so agwago m unu ịbanye ni group imepe anya gị mara ụdịrị group ụfọdụ ji onwe nke mfu ha ji aha Mother Mary wee mepe ifu join na-efoli chemo mmadụ ịmara na ọwụ onye ada eje ụka meperie ọbịa na-epost ihe chọọchị na-eti ihe chọọchị mana o nwee target o nwee ife okwe wee mepie na ụfọdụ group na-afụ bụ ya church group bụ fake. Even onwe oge nke ha ji onwe nke emepere oge a were bigat seminary wee mepe mụ eso join ya along the line ụdị ife a na-epostuzi ebe ahụ aghọtara m ya. Ịbanye group ị na-efolo mmadụ mepe anya gị ka ịdị shi onye ị na-eso onwe ike onye iche ị na-eso abụrụ ya dịbụ ife anwa mmadụ pụta ọ bụ na otu a na-ekwu okwu kịta ife na-ekwu amasịrị gị ọ bụrụ ịrapụ mpụba osi ike ipresie block button block maka gịnị ka ị ga-eji bịa mebe m attack maka gịnị ka ị ga-eji bịa kwutọba m ịtọba asị tụgide m maka na ọ na-amarozi na kama nọ na nemesis nọ na Chineke nọkwanụ na ọ na-azọ ndị akafa dị ọcha. N'ịnụrụ something bad about nwanne gị ịmakapụta na social media. After that, what next? After all this blackmailing, social media blackmailings, after that, what next? Ndị Igbo ụmụnne m ana m ajụ unu ọ gịnị? Unu na-enekwa ndị ọzọ anya? Unu na-enekwa ndị ọzọ anya? Okwa dị emezi unu ifele. Onye nke abuli onye nke ebuli ibi, onye abuli onye nke ebuli ibi. O ife anyị na ya wụ ka anyị mee ka n'Igbo dị mma. Unu bunatasia project unu na n'Igbo ka enye ụmụnne anyị ọrụ ka ha kwụsị ime ife ọjọọ. Ọ bụ na ijego ịpụgo kpata ego wenata ka enyelu ndị ogbenye aka na be anyị n'ife sili ike kịta. Things are so difficult. Ego data ahụ ị na-ewe si na data iji abata social media akọmpetempe
iweli eche onye ihe enye ka ọ baa uru. Ka gwunu ife sili ike ebe niile kita, ife na America, ife a na-agba fuel mgbe abụrụzi ife a na-agba. Anụ na-egote bụ $10, ọ bụrụzi $10 ka a na-egote quantity ahụ. Ife sili ike ebe niile. Ikpele ka anyị kwesị igbu na kita na-ayọ Chineke. Ezi onye nwanyị biko nyela anyị aka. Ekpele ka anyị kwesị ịga na-ekpe. Anyị kwesị ịga na-afụ mmadụ ibe anyị n'anya. Anyị kwesị ịga na-achọ kedu ka anyị esi ọ bụrụzie dị obodo anyị anwa a na-akpọ Nigeria. Ekwube kedu ka anyị esi wee mezi obodo a. Obodo Chineke kelu kenye mma. Anya dị enwe snow. Weda anya dị enwe tornado. Anya dị enwe hurricane. Anyị na-aya ebe a. Obodo Chineke kele wee chọọ ya mma. Ịbịa n'obodo ndị ọcha enweta ihe a sị na nke a organic food, organic nka ọkala ọnụ. Organic ọkwa ya wụ nri niile anyị na-eri na be anyị. Ife niile a na-eri na be anyị na Nigeria na Igbo bụ organic. Chineke kele anyị chọọ anyị mma. Obodo ọfụ n'anya anyị na-emebie. Akpọ onye Nigeria kita ikpe aka n'ọnụ ọsị gị president egbuole mmadụ. Ndị isi ọchịchị egbuole mmadụ. Mana ka unu na-eme onwe unu ka njọ. Ife unu na-eme onwe unu, onye isi ala unu ada eme unu ya. Kedu onye ọchịchị batagoro na social media wee na-akọtọ ndị ọ na-achị? Nke a nwanne ka abata na anyị nchabu nwanne, anyị nchabu ụmụ Abraham. Abata na social media mmadụ anyị ezuzi ike biko. I'm a mass communication. I'm a graduate of mass communication. There is a reason for social media. Social media is meant for something good. God bless whoever that God used to produce all these social medias for us to use to influence one another. That influence should be positive. Everybody when I communicate, when I locate in the people we missed in primary school, secondary school, higher institution. These social medias are helping us for that. Even the church cannot do without social media. Amen. Iga human negi ya onye ezi gị ka ọ nọ na social media na-kozigharị saga ịgba ya nkịtị. Asị ndị a niile na-eme ihe na social media unu nwekwara family ka unu na-adị ege ntị. A lot of people are dying so young now. A na-agba blizi na-anwụ n'ike, heart attack, because people are not at peace. Chifonu tutu ihe na-echewu ihe jiri gị kwu ihe mere gị ihe we're supposed to think about how to get ready, go to work and get food for one another, for for ourselves, for our children, for our family members. I mean, how we can grow. How can we grow in the Lord? Think about, let me tell you, this energy you people are using in blackmailing one another on social media, you can use it to create something. Oh, man, create remote. Oh, man, create generator. Man, create computer. Man, create WhatsApp. Man, create Facebook. Man, create all those things. Use it and create something. All this energy can be used for something good. If I want to use it when I was Chineke, oh, you will not lack. You will not lack. Most of the time, better than social media. Or when if you now stop the
destroying one another. Stop injustice. Stop anything you get, making them mad. Stop it. Think about God. Forgive. Forgive one another. Ekwusigokwa mo. Ogwukwana ka oham n'ọnụ. Forgive one another. If God should mark our guilt, who will survive? We are all sinners. We are all sinners. Isaiah chapter 59 said, from verse 1, he said, the Lord's hand is not short that he cannot save us, neither the ear deaf that he cannot hear our prayers, but that our sins have separated us from the love of God. You are jumping from one church to the other. You are jumping from one ministry to the other. And yet, nothing. Your problem are not being solved. Why? Ask yourself why. Onye ka ime jọrọ? Onye ka ime wara obi? Onye ka na-ebe akwa arịrị, akwa abalị maka ihe imere ya? Somebody is there crying. Na-esu aka n'obi. If imere ya. And you are jumping from one ministry to the other and think that God will save you. He will not save you. You are wasting your time. Stop character assassination. Stop destroying one another. You will gain nothing. I've been a victim. That's why sometimes if you when he get agwamu, just lufere gieba, but not coming to the social media to assassinate somebody's reputation, somebody's character, somebody's personality. When you are talking about somebody in that way, do you think about people who love that person? Do you think, oh no, who okay? Or why? Do you think of the person's husband, or the person's wife, or the person's siblings, or the person's children? Let's stop all this saga. Let's stop. Eji mara ndị Igbo. Ndị Igbo eji ha mara ọnụ. We have a lot of things to do with time. A lot of things to do with time. We have entered Advent. Do you pray? Use that time to pray. Ike dị na Chukwu. There is power in the name of Jesus. At the mention of the name of Jesus, every knee shall bow. Nnalekwa ọtụtụ mmadụ amalite n'imegide m. Ụfọdụ na-asị, o nweghị nzọpụta m nwere na gị, ma n'ime gị na ka ntụkwasara obi m niile. Chimekwekwana ka ndị ụwa jụọ m olee chi m. Nna m lekwa ọtụtụ mmadụ amalite n'ịjụ ajụjụ. Ha na-asị onye nzọ. Let me tell you. Let the life you live reflect on what you preach. I preach nka me ọzọ o nwere ka ọ dị. O nwezi ka ọ dị. Ndị be anyị na-atụ ilu si, ime kwere maka na nna gị loro gị ụwa gị nyegbuo nwatakịrị na nri. Ọ ilu. Anaghị anụ ude nna were de were ọkụkọ tụpụrụ ya n'iro. Ọkwa maka agbacha ọsọ agụọ mile. Ihe onye metekwara oge eji isi eburu ya.
It's a matter of time. Stop doing things. No wonder if I megi. Ure make anything. Muno nyera. Jukwese. Ọtụtụ mmadụ emecha n'ihe anyị na-eme, ọwa ọkụrụ ha, ọba hụrụ ha uru. Isi na ị na-eje ụka, mana nwere ife gosi na ị na-eje ụka. A lot of people, they claim to be going to church, to be born again, but there is nothing that shows that they are born again Christians. If you love me, Mother Mario, if you are following me, you should be able to listen to me. You should be able to live a good life. You cannot answer my daughter or my son, and yet you are living a nonsense life. Kedu onye ị na-eso? Ịmala onye ị na-eso. Ime omume dịka onye ị na-eso. If you are worshiping God, if you are following God, behave like God. He said, be perfect as your Holy Father is perfect. Some people will tell you nobody is perfect. Who told you? Who told you you cannot be perfect? We have sense. How did they make it? All this sense we imitate today. They were human beings like me and you. When you watch certain deliverance, when you see some people and they deliver, there is devil. If you can't deliver na chime attack you deliver, if you can't chime invoke powers, if you na powers, other powers na ike. That is why mgbe hụrụ mmadụ bịara ịchọga okwu, rapụ onye ahụ gbanaga maka na ịmahụ mmụọ na-achị ya, ịmahụ nke o buru wee bịa. You don't need that fight. Onye ahụ na-achọga okwu, you don't need that fight. Ignore that person maka ịmahụ mmụọ na-achị ya. Ekwene ka people wetere gị echeta ebewe n'ime ndụ gị. There are evil people everywhere. Avoid them. They will never see you. They will never see us. In the mighty name of Jesus. Amen. Ha nọrọ n'ihu, aya nọrọ n'azụ. Ha nọrọ n'azụ, aya nọrọ n'ihu. Please, I am preaching love. Let's love one another. I am begging you, my Igbo bloggers on social media, stop this saga. I am begging you in the name of Jesus. Stop all une bozi na anyị. Ya ihere na-emezi anyị ka anyị kwụsị na ife anụwa. Onye ga-ewetara ideas. Nkọcha ndị ọzọ, nkọta ndị ọzọ, onye na-eweta vias. Oh God, what do you think about all this social media bullying among ụmụnne, among ụmụnne na ụmụnne? Ọ ya ga-akwụsị ya? Ọ mmebo nwa ọgaranya? Ọ ya ga-akwụsị ya? Ọ ka mma anyị bụkwa nwanne, anyị bụkwa ofu, ka anyị were n'ike ahụ put oye in more positive ways. Oh, numana afọ m unu n'anya, afọ ndị Igbo n'anya, afọ m ụmụnne niile n'anya. Onya kpata nji wee mụrụ anya kịta wee sị ka m ntụkwa ịga nka. So, thank you very much for listening to me. God bless you. Good night from here. Good morning, your side.